Akwụkwọ Levitikọs isi nke 19. Jehova wee gwa Mosis okwu sị, gwa nzukọ niile nke ụmụ Izrel okwu sị ha, nsọ ka unu ga-adị, n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova Chineke unu dị. Unu ga-atụkwa egwu onye ọbụla otu egwu nne ya na nna ya. Unu ga-edebekwa ụbọchị izu ike m niile. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu echela ihe efu ọbụla ihu. Unu emekwalara onwe unu chi ọbụla nwụrụ anwụ. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Ma mgbe unu ga-achụrụ Jehova àjà nke àjà udo, unu ga-achụ ya ka unu wee bụrụ ihe na-atọ ụtọ. N'ụbọchị unu chụrụ ya ka a ga-eri ya na echi ya, ma nke fọdụrụ ruo ụbọchị nke atọ, n'ọkụ ka a ga-esure ya. Ma ọ bụrụ na erie ya ma ọlị n'ụbọchị nke atọ, ihe arụ ka ọ bụ, ọ gaghị abụ ihe na-atọ ụtọ. Ma onye na-eri ya ga-ebu ajọ omume ya, n'ihi na ihe nsọ nke Jehova ka o meworo ka ọ ghara ịdị nsọ. A ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'etiti ụmụnna ya. Ma mgbe unu na-ewe ihe ubi nke ala unu, ewesịla ihe dị n'akụkụ ubi gị. Achịkọtakwala ihe nchịkọta nke owuwe ihe ubi gị fọdụrụ. Atụtụkọtakwala mkpụrụ ubi vaịn gị fọdụrụ. Achịkọtakwala mkpụrụ dara ada n'ubi vaịn gị. Ogbenye na ọbịa ka ị ga-ahapụrụ ha. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ezula ohi, unu aghọkwala aghụghọ, unu ekwukwala okwu ụgha otu n'ebe ibe ya nọ. Unu ewekwala aha m ṅụọ iyi n'okwu ụgha, wee mee ka aha Chineke gị ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova. Emegbukwala mmadụ ibe gị, anapụkwala ya ihe n'ike. Ụgwọ ọrụ nke onye e goro ọrụ agaghị adịgide n'aka gị ogologo abalị niile ruo ụtụtụ. Akọchala onye ntị echiri. Etinyekwala ihe ịsụ ngọngọ n'ihu onye isi, ma tụọ egwu Chineke gị. Mụ onwe m bụ Jehova. Unu emela ajọ omume na ikpe. Ahụla onye na-enweghị ike ikpe mara ihu ọma. Asọpụrụkwala ihu nke onye ukwu. N'ezi omume ka ị ga-ekpe mmadụ ibe gị ikpe. Ejegharịla n'etiti ụmụnna gị dịka onye na-agba àmà ọjọọ. Eguzokwala imegide ọbara mmadụ ibe gị. Mụ onwe m bụ Jehova. Akpala nwanne gị asị n'obi gị. Ị gaghị ịbara mmadụ ibe gị mba, ghara ịbụ mmehie banyere ya. Abọla ọbụ, edebekwala iwe megide ụmụ ndị gị, ma hụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Mụ onwe m bụ Jehova. Unu ga-edebe ụkpụrụ m niile. Emela ka anụ ụlọ gị dị iche iche na-agba onwe ha. Aghala ụzọ mkpụrụ abụọ n'ubi gị. Uwe nke eji ụzọ ihe abụọ kpakọta agaghị aba n'ahụ gị. Ma mgbe nwoke soro nwaanyị dina, ka ọ raa ahụ n'ahụ ya. Ma nwaanyị ahụ bụ nwaanyị na-eje ozi nke nwoke kwere ịlụ, nke a na-agbapụtaghị ma ọlị, nke a na-emeghịkwa ka o nwere onwe ya. Nchọpụta okwu ahụ agaghị eme ka ha nwụọ, n'ihi na emeghị ka nwaanyị ahụ nwere onwe ya. Ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya ruo n'ụzọ ụlọ ikwu nzute, bụ ebulu ịbụ àjà ikpe ọmụma. Onye nchụaja ga-ewerekwa ebule àjà ikpe ọmụma ahụ kpuchiri ya mmehie ya n'ihu Jehova banyere mmehie ya nke o mehieworo. A ga-agbagharakwa ya mmehie ya nke o mehieworo. Ma mgbe unu ga-aba n'ala ahụ, mgbe unu ga-akụwori osisi niile ọbụla ịbụ ihe oriri, unu ga-agụkwa mkpụrụ ya na-ebighị ugwu ya. Afọ 3 ka ọ ga-abụrụ unu ihe a na-ebighị ugwu, agaghị eri ya. Ma n'afọ nke 4, mkpụrụ ya niile ga-adị nsọ, otito a na-eto Jehova. Ma n'afọ nke 5 unu ga-eri mkpụrụ ya, ka ọ mekwasịrị unu ihe omume ya niile. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu erila ihe ọbụla ya na ọbara ya. Unu agbala afa. Unu ejikwala igwe ojii tụọ isi ọma maọbụ isi ọjọọ. Unu akọpụla ụsọ isi unu gburugburu. Ebibikwala ụsọ afọ ọnụ gị. Unu egbula egbugbu na anụ ahụ unu n'ihi mkpụrụ obi mmadụ. Unu etinyekwala ihe odide bụ egbugbu ọkụ n'ahụ unu. Mụ onwe m bụ Jehova. Emela ka nwa gị nwaanyị ghara ịdị nsọ, ime ka ọ ghọọ nwaanyị na-akwa iko. Ka ala gị wee ghara ịkwa iko, ka ala gị wee gharakwa ijupụta na nzube ọjọọ. Unu ga-edebe ụbọchị izu ike m niile, tụọkwa egwu ebe nsọ. Mụ onwe m bụ Jehova. Unu echela ndị na-ajụ mmụọ ihe ihu. Unu echekwala ndị dibịa afa ihu. Unu achọpụtala ha, iwere ha merụọ onwe unu. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Ị ga-ebili ọtọ n'ihu onye isi awọ, sọpụrụkwa ihu okenye, tụkwa egwu Chineke gị. Mụ onwe m bụ Jehova.
mgbe ọbịa ga-anọnyere gị dịka ọbịa n'ala unu, unu emela ya ihe ike. Dịka onye a mụrụ n'ala site n'ahụ unu ka ọbịa ga-adịrị unu, bụ onye nọ dịka ọbịa n'etiti unu. Ị ga-ahụkwa ya n'anya dịka onwe gị, n'ihi na ndị ọbịa ka unu biri n'ala Ijipt. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu emela ajọ omume n'ikpe, maọbụ n'ịtụ ihe, maọbụ n'isi ihe, maọbụ n'ịtụ ihe dị mmiri mmiri, ihe osisi ziri ezi na nkume isi ihe ziri ezi na efa ziri ezi na hin ziri ezi ka unu ga-enwe. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt pụta. Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile, meekwa ha. Mụ onwe m bụ Jehova.